Professor Nnaji has received numerous awards, one of which is Commander of the Order of the Niger, CON, by Nigeria's president in 2010. And of course, Professor Bart Nnaji, Nkanu land. We want to make welcome the gubernatorial candidate of the Labour Party in Enugu State in the 2023 governorship election, Honorable Chief Barrister Chijioke Jonathan Edoga by the Your Excellency, you're welcome. You and your entourage. Nke bezoku na ụbọchị tata bụ ụbọchị anyị ji wee na-akwanyere nna ya ukwu nwoke nke ndị Igbo ji eme ọnụ, nwoke nke jere mba ofesi gacha mba ofesi wee bata wee tụrụ ugo ndị ọcha na-akwanyere ugwu, ndị Igbo ibe na-akwanyere ugwu. Onye anyị na-ekwu okwu ya bụrụ onye ọzọ na-abụ the former minister, the first minister of science and technology, and again the former minister of power. We are the chairman CEO of Geometrics Power Limited. Anyị na-akpọ ya ọnwa, anyị na-akpọ ya akaji ọkụ, anyị na-akpọ ya agụ na-echi ibe, anyị na-akpọ ya dịka n'ụbọchị tata kwa na-adụ ichi echichi ọzọ, maka asị na onye egwu na-akpọ nwere ife ọ na-eme na mmemme a niile anyị na-eme n'ụbọchị taa. Ịfụ na onye ọbụla batara ebe a local government by local government n'Enugu East a niile adọlụ nnọọ gburugburu dọzuo lezie ha anya ka ọ gazie ọfụma. Ikene m unu ọ ka o si wee na-aga ọfụma na ya ma ndị ụba ahụ nọcha ebe a ma ndị mburujodo ma ihe niile Nkanu West, Enugu South, Nkanu East, Enugu East, ihe niile the 6 local government gbakọrọ ọnụ ọhụ ma eka akwụkwọ na-eme ihe a na-eme a na-ege ha nchi ka ọ na-adaba na-aga nke ọma. Ekene m unu ndị Achị TV, ekenekwa m unu unu bịara ịbịa witness ihe na-eme, ọ ga-abalị unu. Igbo bụ Igbo, ekene m unu. In heaven and in earth is thine.
Thine is the kingdom, O Lord, and thou art exalted as head above all. Amen. Like I did say, we had to really abridge this citation. Professor Nnaji has received numerous awards, one of which is Commander of the Order of the Niger, CON, by Nigeria's president in 2010. And of course, he also holds the honor, the 2004 Nigerian National Order of Merit, NNOM, Nigeria's highest intellectual merit award. Professor Nnaji has BSc in physics from St. John's University, New York, with distinction, and MS and PhD in industrial and systems engineering from Virginia Polytechnic Institute and State University, Virginia, USA, and obtained a certificate of postdoctoral studies in artificial intelligence and robotics from Massachusetts Institute of Technology, MIT, Massachusetts, USA. Professor Bart Nnaji serves as the chairman of the Southeast Nigeria Economic and Security Summit Group 2015 up until today. For community service, Professor Nnaji serves as a member and alternate chair of Enugu State Economic Advisory Committee 2015 till date. Professor Bart Nnaji Foundation has trained numerous persons in various fields of human endeavor. Ladies and gentlemen, I present to you Akajoko Ndi, that one figure more will be added to a crowded camp of achievements. Ladies Osodieme Agatha Nnaji. Thank you. Nkanu, aka isi agụ wee na-acha gị mma. Professor Bart Nnaji, Nkanu land. Nke a bụ aka ekwe ejiwe mara ndị Nkanu. Echeribe wan. Aka bụ aka ọbụrụ. Aka bụ aka ekwe. Aka bụ aka ibe. Aka bụ aka ọgbụgbọ. Aka bụ aka udo. Tụọ echeribe.